nne m wee sị m na mbiko na ọ bụrụ na ọ dị ya n'aka ịkpọ nwaanyị ahụ a na-ekwu okwu Maryam Justice wee sị ya gbagharụ m nya ya eme ya of which na nọmba nke nji atraghịrị nka mkpọ ya ka ya na mma m kwuo quite unfortunately enweta nwụrụ m ya nọmba a gara aga o wesị na mmerie ihe a gba more time na mme gịnị na mbịakwa ebe a taa na m sị ya na mama ya sịrị na mme gịnị ya gbagharụ sa na m ayogo na m ayogo na ọ sị mmekwe nke a and na mma gbajọrọ nne m gbajọrọ ụmụnne m gbachọkwara friends wee sị biko dododo even na mbọsị mi na Maryam Justice na-ekwu okwu na phone eji m ụzọ ya na-abụ n'aka that very day which is ọfọm and nzu a nne m wee sị mmakwara ihe ndị ahụ nji n'aka that day mụ na ya kwuru okwu nsịrị ya na mma akọjọrọ ya n'ụwa na nwekwara ihe niile ahụ ka mmegịnị ka m kwughasị ya na mgbe ya nọ nne ya ọ na-agwa m na nne ya diere m nke a na ebe ọ na m emebugo na mmeri ya nke a emere nka mme vidio na village naanị ihu nne m but network adọrọ mma and the call ịkpọnwụ Maryam Justice akpọrọ nọmba nke eji ọ gara aga so nwanne m nwanyị eji m ohere a na-ekwupụtakwa okwu again ihe ndị a niile na-efegharị na Facebook voice note na-enwere mgbe ihe dị etu anwa mere nọ nzuzu mụnwa and iberibe m mere m nji wee kwuo ihe ndị anwa hapụrụ ha anywhere. Maryam Justice be innocent. I blame myself for saying such a thing. O wutere m n'ime ala obi m mgbe m kwuru ihe ndị anwa and kuchina I realized my mistake. Because Maryam Justice ana m ayọgo sị gị biko gbaghara ekwujọrọ ngụ n'ụzọ pụrụ iche ana m ayọkwanụ gị sị gị biko nwanne m nwanyị kwuru maka nne m na vidio ajọsọ bata east ajọsọ bata Abuja from east biko nwanne m nwanyị ekwujọrọ ngụ sikpodo gị asị biko gbaghara m eji m ọjị a eji m edo jiri ọfọ m na ihe niile na mmebu nwunye n'aka ihe niile na-adị ebe a mmebu nwụrụ ha ncha n'aka every propaganda nkwuru kwugide gị biko gbaghara m ekwukwuru m ya na mmụọ anya asị kpudo gị asị na mma ekwujọrọ ọgụ mana emechara m wee kwujọ ọgụ biko ikpere nnọ n'ala ekwuru maka mụnwa kwuru maka nne m na nwunye m gbaghara m na my mother gwara m na nwanne m nwaanyị gosiri ya ihe anwa voice note na wee jụọ ọ bụzikwa nchekwube ya ma nya mụrụ n'afọ ya na adịrị ekwu okwu kwuru ihe dị etu a na ọ bụrụ na mmanya ka m ṅụrụ bụrụ na enwere ihe ṅụrụ na nje na social media ebe anwa ndị wee kwuo okwu a ka m gwakwa nwaanyị a na nya nwa bụ nne m nọ na wee na-asị biko gbaghara biko ka nna ya ọgụ gbaghara m ekwujọrọ ngụ sikpudo gị asị ihe dị etu ahụ enwere ebe o merụ biko nwanne m nwaanyị gbaghara amanye ụma m ọ nzuzu m ọ iberibe m ka m ji tụkpudo gị asị wee kwujọ ọgụ n'ebe nsị na m agha ekwujọrọ ọgụ na ndụ a mana emesị m wee kwujọ ọgụ biko gbaghara m ikpere nnọ n'ala biko gbaghara forgive m kwuru maka nne m kwuru maka nwanne m nwanyị kwuru maka nwunye m na ha dochara m ọdụ gbakwado m okwu na ha ya wọchị
ma mme ihe a na-ekwu and ha believe mu na ha na-asị ya na-eme biko ana m ayọ gị biko gbaghara gbaghara ama na o wutere gị nke ukwuu gbaghara biko ka nna ayọ gị gbaghara na-enyekwara gị promise ihe ndị ahụ ama mmerọzi again na-amanye ụma m na nzuzu m mere nji wee tụkpodo gas wee kwugide gị n'ụzọ na-adịrọ mma biko gbaghara biko werekwa ohere na-asị biko ka ị gwara m di gị na mụ dị sorry biko ka nna ya ọgụ eji m family m wee na-asị gị biko gbagharụ gbagharụ ọkwanụ mmehie na-adịghị amara ya ha adị gbagharụ m eji m ọfọ m jide nzu m nji wee tụkpodo gị asị wee na-asịkwa gị biko gbagharụ na-amaghị ụma na-amaghị ụma biko nwanne m nwaanyị gbagharụ o ihe dị ịta nwa mmerezi ọma mmerezi again gbagharụ m and ejikọ m ohere a na-agwakwanụ gị sị gị biko na ọ bụkwanụ ma ndị a mmadụ taa si na ha bụ cartel na ha ya azam na ha ya azam ọnkwa na-ekwekwanụ ngụnwa na ọ bụ ma mmadụ taa si ka ha kpụta afa m kpụta afa ezinụlọ m kpụtakwa n'afa gị na ọ bụ ma ha ya azam eji m ya na-aṅụrụ gị iyi na ha ya azam mana enidoro m ebe na social media ka m bịa kọba ma ọ na mmadụ bịa kwube ma ọ na mmadụ bịa kọba no when the time comes na n'ihu gị ka ya nọ wee na-eme asị Chukwu ya dịrị anyị ncha niile ndụ ma ọ bụkwa ma ihe niile anwa ha mere na ha ya aza m nwa ha ya aza m ma ọ n'ọnwụ ma na ndụ fịtọ ya azarịrị m and enidom ịbịa brag wa bụ ejikwa mee nke a so ihe njigoro bịa ebe awụ ka ị gbaghara m ka udo mee gịnị ka udo chia you are still my sister biko gbaghara m o so na major thing nji wee bịa ebe a ka ị gbaghara m ka m gwakwa ndị ụwa na enwere ihe dị etu anwa hapụ n'ọnụ that you are innocent ejikwa m ọfọ wee na-ekwu ya jide nzu were na-ekwu ya biko nwanne m nwaanyị gbagharụ ọma mmerezi again daalụ ọmaka mere gị ọzọ dị ka ibie Fortunate egbu uchere enwere ya sị ka njụ ọgụ because ana m enene your attitude na social media ajụjụ m chọrọ ịjụgo Fortunate ị chọrọ ka Ogechi pụta n'ije a ka ị chọrọ ka Ogechi tọ n'ije a Fortunate egbu uchere ị chọrọ ka Ogechi tọ n'ije a ka ị chọrọ ka Ogechi nwụọ n'ije a ịnị n'anya ịyafụ my headline that Elohim have given me the power to bind and loose the coconut head friends of Ogechi Okeke Njaka, the coconut followers, the coconut head followers of Ogechi Okeke Njaka. Ona chọrọ ka Ogechi pụta n'ije a ka ona chọrọ ka Ogechi na-ejite n'ije a. Okay. Thank you guys for watching. Stay connected for more updates. Subscribe, share this video, like and comment. Thank you and God bless you.